nnọọ na Igbo Ukwu Museum bụrụkwa na Anambra State Museum because a maara na ihe eji akpọ Igbo Ukwu Museum bụ na ofu nwaafọ Igbo Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Omeweni ọ ya bụ onye lụchalụ museum na wee were enye n'aka ndị gọọmenti so ọ ya mere na akpọ ya Anambra State Museum mana ị nwere ịkpọkwa Igbo Ukwu Museum ọ nọkwa ya so ebe anyị nọ kịta ihe anyị na-akpọ ya bụ exhibition hall ebe a na-egosi ihe dị iche iche ihe gbasara ihe ndị nna nna anyị ha ji wee bi gịnị wee bi ndụ mgbe ochie ọ ya ka ya afụ n'ime ebe anụnwa ụfọdụ ka na-aga n'iru ụfọdụ ka kwụsịrị akwụsị mana n'ime ihe niile dị ebe a ndị kwụsịrị adịghị ka ha ruru ịnọ ma ọ bụ ịtọ so dịka anyị na-ebido na nzu white chalk ka a na-akpọ ya n'oyibo dịka ịbịa na ana mezu na n'ụbọchị taa anyị na-asị ka anyị tọwọrọ n'ogo nzu ịtụọla anyị nzu dịka anyị ji wee nabata gị n'ụbọchị taa Igbo bụ Igbo efugon a sị na onye ọbụla nyere mana onye mmadụ nzu na ọjị ịma na ọ nabatara ya ọ nwa ada ka ọ bụ ịghọtago ọ bụ na nwoke ọsọrọ m ọjị Igbo bụ Igbo dịka esi eme ya n'ọdịnala na omenala Igbo